Iluwe ụwa niile, ilu ụwa niile, na ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Ndị The characteristics of a great person is shown in the impact of their outstanding efforts. Even when they are gone, their name echoes on. Late Chief Morocco Madoka must have gotten the inspiration of the song Onwa Na-Etiri Ora, the sun that shines upon the public through the great philanthropic and systematic efforts of late Chief Sir Sam Mendo Onwa Ogidi to make Ogidi, Anambra State, and Nigeria a better place. So anyị na-ayọ Chukwu ka o duo ya ka ọ mụta ya bụ ife mmụọ. These efforts were attested to during his burial by a two-time senator of the Federal Republic of Nigeria, Senator Obinna Owa, who served as a police officer in Ogidi in 1985, but later ascended to the position of a senator, which he said wouldn't have been possible without late Chief Sir Sam Mendo Onwogidi. To do my police work. And I was posted to work under High Chief Sam. And it happens that he fell in love for me. Not only me, but many. But I don't know, at least about four of us here since yesterday. But don't bother, because they say many are called, the few are choosing. So, okay, no, giving got a stage. My people invited me to come and contest election. They approved my resignation as a police officer to contest the election. The first person I went to was Onwa. And he said he's going to pray for me. And after praying, he didn't stop at that praying. He gave me money. High Chief Emeka Okeze, represented by Chikperu, described Onwogidi as a great man who never shied away from protecting Ogidi community every chance he got and was a worthy representative of Ogidi community. Ife ọbụla gbasara Ogidi, ọkachasị mba na-abụrụ Ogidi wee tụọla Ogidi, ọnwa chọrọ ịma pọtọ ọtụ ife ọnwa bụ na ndị a na-atụ Ogidi egwu, ọnwa etinye isi si mebe ya ememe mwelu nke ike na ndị agbata obi fa ka esi na-eme. Ọnwa tiri isi ebe a bulie soro na-eme eme isiokwu niile bụrụ na ya ama nọ mba ọzọ atụala Ogidi. The event of a memorial held on behalf of late Chief Sir Mendo was declared open with breaking of kola nut by Igwe pharmacist Alex Onyido, Igwe Ezechuamaha, Igwe Ogidi. Ọ ka m nabata ụmụ anyị niile si zuru ebe na ndị dị elu na ndị ma n'ala wee weta bụ 11th of September. Anyị wetara ya tata na echi akapụla ewepụ nwanne anyị kwuru bụ ọnwa Igwere Ogidi. Wetinụ nnọọ nnọọ n'Igbo ndị mwezi n'ọdịda anyị mma. Anyị bịatata bụ ka anyị kọọ ngọpụta etu nwanne nwoke ji wee bie ndụ ha na ọ na-adị mma ndị dị ndụ na-ele anya ka afụ etu ndị nwụrụ anwụ esikwafa maka na etu onye mere ejide na ya ọ bụrụ ya ozi na ọdịla ya mma ya ka bido echi bụ ndegede a na-eme udo na n'udo in Jesus' name. Ụtụtụ igwe. Dr. Wendy Ilo, Onwa's daughter, narrated how her father, Chief Sir Sam Mendo, taught her the lesson of giving and its benefits. She also described how difficult it was to see her father move to the great beyond. That's why he won't give me money for the work. Then I'll just say that, oh, people are coming to the house, I'll see you giving people money. No, I'll be like, and you're giving others and you're not giving me. Then I realized that that's how it is. He likes giving. And when I got older, I noticed that giving is not just a gift, it also passes on to us. So anytime I'm a health worker, anytime I have patient that has financial constraints, I'll call him and say, "Oh, I have this patient, they can't buy their medication, please send me money." I've also called Digora before that he supported my From patients. Ogidi Hall, Martin Ifeanyichukwu Ekezie reporting. Iluwe ụwa niile, ilu ụwa niile, ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Umunya. Or pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 2643 or 080 37 91 7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị ndị Igbo.